abalị 25 nke ọnwa Disemba bụ ụbọchị ekeresimesi bụ ọtụtụ ihe ka ọ bụ nyere ndị mmadụ kachasị ndị Ekpe na Nneyi Umueri na kansụl Anambra East. Ọ bụ oge ha ji enwe aṅụrị iweta udo na ịdịkọ n'otu. Ekpe bụ ogbe atọkarịchara nyere ogbe ịtọ mejupụtara Nneyi Umueri. Ndị nke ọzọ gụnyere ụmụ anọma nakwazi nke ọzọ na-esotekwa ya bụ ndị Akwete, dịka ha na-abịakọta ọnụ ịhụ na udo na ịdịkọ n'otu na-achị n'obodo atọ ndị anụnwa mejupụtara Umueri. Ekwu ya jide pụtara anyị akụkọ a. Alfonsus Ekpe n'ọlụ ọrụ si anya darụdete Chineke ya echenye n'ezinụlọ ya. Unu na-anya anya mmadụ ịba wee pụtara anyị n'arụ. Ekene unu. Ndị a ji emume nke afọ a wee na-asị onye isi oche ha Maazị Alfonsus Okeke, onye ha siri mere ka ọ pụọ omume jee nke ọma. Ụmụ nwanyị ha nke gụnyere ụmụada na ndị inyom nke ndị ndu ha bụ Oriakụ Christiana Igbem na Oriakụ Philippa Odili bunyere Maazị Okeke ihe onyinye nke na-egosipụta obi aṅụrị ha. Ha kpere ekpere maka udo na ịdị n'otu na be ha. Onye isi oche Ekpe nke ọhụrụ Maazị Chikeluo Udemgba kwuru na ya ga na-aga n'ihu ịchị ọchịchị na ntọala atọworo nke ga-eweta udo na mmekọrịta nke ụmụnne. N'okwu ya, Maazị Okeke, onye gosipụtara obi aṅụrị ya, yọrọ ndị mmadụ ka ha dị uchu n'ịkwado udo n'ihi na ọ bụ naanị ya ga-ebute mmepe nke obodo. Na mbụ ka onye isi oche emume ahụ Maazị Lawrence Ikegbunam bụ nwanne ya nwoke Maazị Chibụzọ nọchitere anya ya toro ndị Ekpe maka ijisi ike ịhụ na udo dị na be ha. Mmanwụ Atụmma Ogonabụ n'Aba na ndị egwu ya mere ndị mmadụ obi aṅụrị site na Ekpe Nneyi Umueri. Princess Ekwe Ajide, akụkọ ụwa ABS.